Presentation. In today's presentation, we are going to look at 5 words that started with A. Nke mbụ bụ anụ. Anụ, ihe ọ pụtara bụ meat. Anọ. Anọ means four. Ọzọkwa bụ akụ oyibo. Akụ oyibo, ihe ọ pụtara bụ coconut. Ọzọkwa bụ akị, palm kernel. Ọzọkwa bụ agwọ, snake. Ya bụ ihe anyị ga-amụ tata. Okwu ise bidoro na A. Anyị ga-agbazi mbọ tụsasị ozi a ka ụmụnne anyị ndị nọ na ebe dị iche iche na afọ ihe anyị na-eme. Ndewonu, daalụnụ.